Ọbụza maka gịnị? Ọ nwere nnukwu ife mmekabalịa pafọm ụkwụ ya gbajilụ mana ọ ya dị mma as long as ọ na-aṅụ ọgwụ ka esi wee kwado ya ọ ya dị mma. Nna anyị ugwu ị ga-ahapụkwa ya ka o zute obere ike ka m fụ mmadụ ndị na-eche m. Ọ dị mma, daalụ dọkịta. Ọ dị ka ịbịa. Ọ ya dị mma. Mama nọkwa ebe a nọ mgbe anyị teta ka ọ sị ka o jee na shed ka ọ kwakpusi ihe kpọchie shọp wee bịaba. Ọ ya echigata nwa obere oge ya bịa. Ejima mama ebe ọ nọ lụtakwa na dọkịta si gị zuo ike na-hapụ ka izu ike. Aga m ejebe, aga m ebili. Bịa, ka ebe na-eje? Mpa, mụ na-emele achọrọ m ndị asị. Mechie ọnụ. Kedu ụdị mmadụ ịbụ? Kedu ife ha na-eme? Na-eji m aka ọtọ n'ụlọ ọgwụ. Ndị ga na-agbago gbada. O si n'ụlọ ọgwụ jee n'ụlọ ahịa. N'ihe anọ katasị ka nyere mmadụ aka. Ka ebe si na-eje? Ngwa, jiri ọsọ chiga azụ. Ọ nwere ebe m na-aba o. Asị m ka nyezi unu balansị unu. Okay, imela ọfụma. Daalụ. Ọbụkwa ya dịzi free n'abalị. Chetekwa ife dọkịta gwa m ga-abịa check-up on Monday. Echefukwana nwere ka o si wee dị. Chelu ka nye gị visit. Apụla chelu. Cheta ngosi ya ka nye gị visit. Echefukwana ọ bụrụ na nwere ka o si wee dị. Enugo? Adamu. Ada eze ka ibi. Danu nwa m. Daddy biko ji nwe o ebe a niile ebe a ọ na-afụcha m ụfụ. Ada kunene ka ile tụọ mmiri o. Na m ukwu m ekwere m ukwu na-ebucha m mkpu. Ihe niile a na-afọ anụ. Mpa biko ji nwe o. Ọkpụkpụ anụnwa na-anọkwa nsị na-anọgharịsị na-achọ ka o mekọta ibia ka o wee nachie mmeta aka dị mma ezigbo Pa ejere ọlụ ụfọdụ ndị ọbụla m chọrọ ije taa chọọ nka mụ na ya nọ n'ụlọ taa chọọ nka nọrị mama gị na-ekene ejebego n'ahịa ka m nọrịgo mpa nke ejebe n'ọkwa ego nọ n'ụlọ onye nke a kparịpụ kemgbe ụzọ ụtụtụ onwe onye makwa na ebe o si jebe kemgbe ụzọ ụtụtụ o si kparịpụ nwaanyị m abụọ ego mụtazi nnọọ ụtụtụ ụlọ obi aka ntụ ọfụọ onwekwa onye ọya gwa ka o si eche ka o si ana ike ego akwụkwọ ike agwụgo kwemgbe ya bụ ike egwu mmadụ ma ịbarịa mba ma eke ọnụ ma itikwu ife nwere nke ọbụla m ga-emezi ya zuzugharịbazie ka o si dị ya mma ya zuzugbe onye ọbụla gbazie ya nkịtị ka o megheribe ka o si esi ya zuzugharịba ọrụ ya na-ekpeli mpa otu obi jee ka ije kwado ka ijebe mmereta onwe m anya mma na-aba ogologo ọ nata n'ụlọ ka ọ nwalụ ka mme mana hapụcha kwa ọ bụ na ego nwere asidentị a tọwụrụtist ọ na-aka mmanụ nọ mana eze ka isi nọ ada eze ka ibi ya ifie nwa m na-eze ka ọ nọ n'ọgwụ nna m ozi ama nke egwu ya natazi na anyị nọ n'ụlọ
mụ na nne gị kpakwanụ n'ụtụtụ tupu ọ pụọ agwa m ya ha ejebe na mma anọnye gị taa ya mee na anọ ka ị nwere onwe ka ijikwa nwa jebe yunivesiti past Ajah gụwa akwụkwọ ọnwa m na nne ka m neta anya m ka mụ na ya n'ọta ọnwa m Adam ezigbo anọ m n'ezi onwe ihe ọbụla dị mkpa ịkpọ m oku ji nwayọọ ebe a na-ebuchi m ugbu ji nwayọọ ya ha were onwe gị ọ dị ya ka a na-anaghị ekpe na ekpere mana ụdị ihe ndị anụ arụ n'anya amakwana mgbe o ji abịa eziokwu o nwere onye na-achọkwa ekpere o ihe nneche a sị m na kama opportunity university iweta ya agafe gị ihe a na-amarọ ka eme ebe ọrụ amalili ihe emele ya a sị n'uche m gị na ego nwanne gị ejima gị yiri ọfụma nsị ka ma chansị a ya agafe gị maka kọndishọn ịnọ ya ka ego che blọk oge maka gịnị na yunivesiti o weta ma ya echekata mmadụ afụli ya ghọta nnekwu ewere kemafi ya admission letter onye enye onye ọzọ ghọta ihe nakọwa so wee sị na kama the time ya way out opportunity gị efere n'akụkụ gị ka ego ji nọchi anya gị ọkwa ihe si ka m kwuo ama m ka ị ga-esi wakwa ya shama na ihe m chere n'echiche onwekwa ka ihe asị gbata m n'uche chaa ya gbatara ọnụ gị ebe ị nọ pensi ka eko ya esi gbataba gị ị ma na ọ ga ama mma na ọ bụrụ m nwa bụ ihe ahụ ka ya esi wee mmerụ maka na bifo mmerụ ogigi na ego onye dị iche ọ hịara m arụ ihe anụ adịghị ebe a ka m ji ha mmanụ na iburu ego na ibi ifi ego ya eje ọ ya adị mma maka ọ bụ na ego be anyị ekwe ka ọ gaa ịma na ọ na-agụgodi ndụrụcha njebido ebe ọ kwụsị onye ya amakwa nna ọbụrụ gị odogwu a na-ekwu maka ire ya ọ laikiri akwụkwọ ego be anyị abụ ekwute akwụkwọ ọ dị ego ka ị chọọ mgbe mbọchị ahụ ego ghara ekweje ohe tie n'itin gbasara akwụkwọ mee ya ka mma gwa nne na nna gị maka enwere m okwukwe na o nwere nwa ọbụla yiri nne na nna ya ịma ka eme ọ bụrụ n'ike eme ya ọ bụrụ na nwaanyị ka ọ chọọ eme ya ma ya bụrụ na opportunity ga-eme islo ego niile mmadụ ego nne gwagodi fest ekwuru ekwu mere ọnụ kwugodinu ma emezi nghọta ka mma ya were onwe gị very soon do ego afa udo nsogbu na-abata kịta si na ị na-ebe a na-eme isi afa ezu dị isi na-eme normal style nke ịchọzi ime normal style ga-ebe ka ị na-ejezi ma kpọnye university na ọsị nwa na-aba ime skuulu onto school girl ego gị nwa school mụ na ya nọ on the same level nwa wee ego lere waya eke dachachacha ihe niile nwe F9 gị nwa na-eje university ejigo aga ebe ahụ ịmazị na a na-eme magic nne olutugo m ohe nwa cheki pa destin anọkwala m onwe m okoman na okowuma na-akpọ m si m na ebe ọbụla ịma na ife ibe anyị ọkpa ya wụsa si m ebe ọbụla ọkpa ife ịwụsa m bịara ka m gawazie dị university
ka admission ife nweta ebe na irozogo na onwe ihe eji ama ife ya nke ahụ abụkwa na Oluchukwu n'afọ nne chọrọ dị black eye pencil nna mụ amasịkwa ebe side ya ọ bụrụ the thing dị my mom ma ya ka m ji okay ọ side nke ife ahụ ma mara ebe ha si patachi ya nen gị na-akọzikwa nen ụnna ya ife a ga-alụ alụ erika ahụ ego gị na university nọ na-ede gị n'obodo a na-eche gị nnọọ ka ị gacha Boko, yang kono boko, sa. Aye, munsheni owaye, adena fobosi, owa mama kamasem, ade mobo. Hey! What is it? Ni wako respect o. Imane egwu ede ofo bosi wala respect o. Imoye tile egwu ayi na igbanyu now. Egwu na nampati. Look, imane disturb ndozo eba. What is long in dancing? Biko nne, iga mind ihe na seba. Eba abula afia ogbe. What is long in what I speaks? Biko again with afia. Ifeoma. Please hold it there. My name is Ife. So if you want to call me Ife. Excuse me. Boko, yang kono boko, sa. Nwa, kifula akwa. Ye chief ke maka mmewele. Me is for girls. Mpa o, nkuku ni na biko. Unu na enwara kwa nkuku. Okay, men, tiga winchi. Must just get no. Ndia, extravagant. I like him, can we run down. Running down, I like him. Girls, I'm ready. How does I look it? Otaremo. Nee, you need DJ where I am. How does I look? Ifi, you are touch a you. But no way, more of more on that village I each and no. Local girls. You girls does not know fashions. Please, let me just be wait for 2 hours. Esochi Egbu, agbamfulu n'ụzọ ihe meke. Esochi Egbu, jesili n'ite puome. Adonya mabu n'obi. What he say behave, they behave mature, that's all. Maybe I will university, ever brought primary school. They behave mature, that's all. Since he be a schooler, but when you phone up with the and then also wrong English. I'm hearing you. Can you escort me to that man's office? Lecturer. The lecturer said I should come see her in her office. Bao. So he go wahada meje.
Maybe Hoja Borogi the confidential. It's a lie. I know what he wasn't. She wants... Will you escorting me? I'm leaving you here. I'm going. Bye-bye. Wow, this is marvelous. You are really, really fantastic. You know I become happy immediately you promising to passing me. Really? Well, that is very, very good. And I'll make sure that I get it done for you. And as you can see, I'm already dressing up. Giving it to you once now. No, I have a very important meeting to attend. Come, let me give it to you once. You get tired of it the moment my wife travels. No problems, if you say so. Why don't you freshen up so that we'll go out together? I'm going somewhere from here. Don't worry. I'll make sure that you pass, okay? Thank you. Yeah. Thank you. Alright. I'm almost late. If you want to sit again, you call me. Oh, my baby. I need this to giving it to you anytime you want to sit. Anytime. Yes. You are such a very nice girl. Passing me big Biko. Yes, I'll get that done. No problem. Don't worry. Alright. Nice. Hey. This man's finishing me up. Nee, we not suspecting. What this girl na that man na. What do you expect? When anything to offer na bro, ordinary lecturers mom ko bu offer. So, man I like one mo. Imagine why kuzeli otu asi akwado yota. Onye Ifi? Onye nke ahụ? Abeg. Onye ahụ kachamalo. Biko, don't go there. Again, I should go me now. The way you cop again. No matter how smart we be there, when they obviously correct guys there, we may load down, we look at Mugu. Emazi, you look all Oluchi there. Cisco, ni kukwaya ko ni ku confirm. Abi? Cisco, I believe you, but at the time I disagree. You know why? There's some special ones out there. There's no special one. Forget that thing. There's no special one. All of them are the same. Hancha with the same thing. Mugu. Hey, loyal. Ngwane zen kana beketa. Harris. Okay, there. Fine girls this. Now the girl look like Ajah bite. Ima go mu ye wa na gas. Na gas village direct. No, this one abis, but you see the waka alone. Man, if you phone you jump back to that, but you get a feature. You polish you get that no. Siska abacha madabo. No, not time you say you desire this girl just like that. That's why just see pass. Okay, B. Now so the desire, B. No, if you just see a girl, you begin desire straight away. So does it have to take a whole year for you to desire a woman or even love her? Now what are you saying? On imagine a minute, KJ ipu baby aqua. A minute, KJ asunye ife. Now what for you? Oh, again. Anyway, nah, the one is sharp. Cisco. Okay, man, I had that. I'm betting I doubt him now. Hello, Angel. Oh, baby, I'm sorry. My phone went off. I didn't even know. Sorry. Okay. Where are you at now? You're there? That's my baby. You see, baby, sorry. I don't really have enough cash. Like, I'm with my niggas, you know. We've been burning cash, drinking and smoking, you know. I don't really have enough. So I can't really take care of my
transport and my fare. No taxi. You handle it? That's my baby. That's why I love you. Okay, I'll see you soon, eh? Alright. Such as your mom, if you got a room, really all the clean. Okay. Francisco. Yeah? When you go New catching. They want to go tie this here hotel or where I go. I'm just if I can be a polish here or shine. About Papa. And the one was an alone. Now, why go by? Go what I get you want to be a now, what for you? You must be fan out. On the chicha and the cocoa was set up here. Banner. Francisco, can we go? You know, police show me a nature can say fine nature. You can never take your boys. Now I know what this game. I know what this game. Oh, polish, una shine. Wow. Francisco, I love you now. I love Nico phone. What name not me quite not a pass. I'm going to the mind. But I tied in my mind and mind it to me. Don't worry, it was it. Okay, now, from my own person, if I'm my somebody, I'm my somebody. You see, baby, will mama name what to see that Niji first class in a school I wear poor. And I got I'm going to VC with my uncle to start with good. And head of your department to younger brother, my mother. Eh. So if you're going to do, you want if name? Okay, if I can do Makari. And I mean, you're Rabani, Nishite Makari. Yes, sir. Makanka. I can make you home, Bona. Game me ko arodege mma. Oh, give me from Ghana. Oh, there you make it. But so what do you get if that 30,000 you would yeah, with me each. You got to go be all lose booze. I will sort on day was got okay. Give with the sharing. But give me 40,000. Oh, 40,000. I love you. Love you too. So what no problem. Imagine. No problem. I want to do. Hey, imokana ige mechi ono nkwenye ga agwo ihe na-eme no yota gị na VC etu ono kita na ndị chọkwa ịhụ VC na school ahụ kwa nne yota so ọ bụ na cast kwa enwe the deputation nie achụtu ọzọ aligolo yota so ji mechi ono gị yota onye nga hai lekwe nu hey listen. Tebino. Na hostel. Okay, mo bia from na Metris Hotel. I don't know 101. Jacket Egbu n'oge. Jo bolo yi nwa nke ọzọ e mo nke adi ọcha bolo ya. Bolo ya o. Ibu ko mu agbo yan ọzọ. Okay. That's my thing. What's the weather? One minute. Ego nwaga na-ekwere mụ larụla onye malego ga na jukene ife ngeme o onye fulego ga na jukene ebe ngeje o aga makwudo aga manaba aga mejebe aga mebili No, okay, Mama. Yes, how are you? Chineke. Ego. Hey, no go onye mgbu a. Nna eba nno n'obodo a na-eche ka icheche ga-abata. His name Matthew. Kekonye Matthew. Matthew onye otu anyị. Oh, Matthew. Oturu nwe apọtị nya. Ke Ifeoma. Ndị otu anyị, bụ ụfọdụ apụ bụ na onye ajọrọ ọrụ. Apụ a na-eme piom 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 piom. Ke Ifeoma. Epiejere ma nwaanyị ndị dị ha nwụrụ anwụ ma ndị dị ha bụ driver. Karịchasịa bụ ndị nke a na-aba ha na-ekpu ihe ọnụ na-ekpekọta esemokwu. Ihe nweghị ihe a na-arụ. Ịgafebe onye obiọma bịa ọ bụ eziokwu. Ebe ahụ ka ọrụ brik ọrụ emechie n'ebe a dade ọya kpatara Matthew were pio nyaa nwoke wee mabata n'ike ọma na nwoke nọ nso mabata n'ike were jie ya
wee mma ya zogozo ka mara ụkwa chi egbu ya akwadochigo m kpapụtara m ya ka m na-amapụ ka ihe nke na akọrọ ya ego mụ na ekwu na mpapụtara m ya n'oge adịrọ ka m na-aghọtọsị kwefuru emere nke ebere ana m emere ebere na ịma ihe ị na-eme ịma ihe ị na-eme kemgbe ị siri banye na yunivesiti sọsọ ego ka ị nọ na-akụ anyị na-akụsasị ego ịkụ ego na-ene ọ ncha ka m ji agwa akwụkwọ biko kpapụtara m ya ka m na-awa biko kwefuru ego ahụ kwesịrị 25,000 naira ngwa gbariere ihe iji eme kedu ihe iji eji 25,000 naira kọwalụ m ya mpatu olu ya 15,000 ego carry over 10,000 ego pre-click ka ekwa ka carry over onye ebe degodi nọ ndị mbụ eche m n'utu n'ungwuli slate a na-ekwu bụbụbụ ngwa carry over bụ mgbe ị nọ na exam akaliala ya over na klaasị ọzọ ijekwa ụgwọ ya akaligolu ya ị ga-akwụkwọ ụgwọ ebe ị kalikwa ife nwanne ịkalivo onye ejedobe ya na-ewu mami wee alụ m aka ka mbọcha from ya n'oge adịlọ n'anya ihu ekpo kalaba na ihe ọnya kọsịrị ihu ịma unu nọkọta nnọọ nna ọlụ onwe m nnọkọta na na-achị unu ya shi na ego achị unu anọlụ m onwe m eshi m ego nwa m bịa ka ijebe anọkwara m onwe m eshi m bịa baa yunivasiti o ka ndị ọzọ si abịa ndụ isi abịa anaghị ego a ka ndị ọzọ si eje ya na nne na nna enwe na-azụ mmadụ isii na ịsa biko kpapụta m ya ka m na-awa biko bịa kpapụta ya na ị na-akpapụta esu kwefere ego a m na-ewepụta ya na ahụ na akwụkwọ na m na-abịa n'ụlọ akwụkwọ a ịbịa nkọmnwa nkọtọ ị na-akọ m abụ nji ka mmede mgbe m kọrọ ya n'ụdị ya mpa kpapụta m ya ka o si ya ọ dị mma bịazie ka ijebe nta dị ka biznes m na-agbada ị chọrọ ịgwa anyị n'ụlọ ị nwere obi ebere biko kpapụta m ya ma nje baa n'ụlọ nọla na maskụ eche ebe ọbụla biko baa eke n'ụlọ ọ ka mma na ije nọrọ anyị n'ụlọ oke mba baa n'ụlọ jesu ike na dozie nọrọ anyị n'ụlọ ọ ka mma ọ ka isi fia ịnọkọta je na-agafesi ego na-agafesi ego n'isi mba kụbanụ onwelọ nakwa n'anya mba onwelọ kụbanụ onwelọ gịnị mere mmanya nwa m nọ chukwu tụtapụrụ nwa m ọkụbara ya o nwere ka ebe nwa ka ego nọ ka ebe anyị na-eme ebe ahụ ka m godi ọ bụ ihe eji n'ibe bịa welutu nwa ka ike ya elucha anyị gwa m ihe onye ya elucha anyị bịa gwa m ka m ihe eluta nna bịa ji nwayọ ebe nna anyị nna atụtụ akwụ akwadochana m ịpụwago ka m jepụrụ ụbọchị taa na nwekwana ife m chọrọ ịkpa nna ka ego si wee na-anụ na adịrọ m obi mma ọ ga-adịkwana mma ka anyị chọọ obele ego zigara ya maka nwa ha si ezuzu ka apụkwa n'ilu ebe a kịta taa anyị unyi n'efu nya a sị na mmụọ nwụrụ anwụ ichikere ego n'ụlọ anụnwa chijiri ego n'ụlọ akwụkwọ asịsị ọ bụrụ na afọ ya bụ ego na-abalị ego ikpokọrọzi ego niile enye oricha nneke maka na ọ na-agụ akwụkwọ aghọtakwa m ihe na-ekwu nna akwa maka ekwensu mmadụ gbachapụrụ ekwensu ịmara nwa ahụ ọ gba nje ka ọnwụ ka nwa hapụ ịpụ ebe a kịta bịa tee anyị unyi n'efu asị m kwuori ọ bụrụ na ọ ya ekwe m omume n'anya ka efu ihe na-ekwu ọ bụrụ na ọ ya ekwe m omume asị m ya kwakọrọ na taba ọ kwakọrọ na taba ka onye pastara akwụkwọ ji agụba akwụkwọ pastara ịtụtụrụ ego dị na-achị ya ịmụ ihe ọ na-eme n'ụlọ akwụkwọ ahụ ya na onye nọ nwaanyị ka ọ detara ole ifro rizọt ya anyị kedu ihe na-ekwu makata ebu makwa na ọgwa ya ka ọ na-egwu anyị ego one ka ọ na-anadị ya onye ji me gịnị 25,000 naira o ji eme nge ọ sịrị carry over nge bụ carry over ọ kawara
apụbakwara m amakwa m ihe na-ekwu nna ilokwa ya elu ọ ga-adịkwa mma ka enye ya egwu chukwu nye aka ka ama ka esi dị na ka ọ nataba ejela m ebe ị pụwago kpọna m ka nje amakwa m ihe na-ekwu ekwe ka ngwa gị ebe oyi nwoke ị na-eji abụkwa n'aka alọtawu mba m gaghara m eweta gị ọkwa ka uche gị dị mba trust me na m eweta gị afụ m ego Ghana madam ego mgbe efu nwa wee kene ya nwa wee mee m ka ewu wee kpọtụta m ihe trust me na nyejo ya ha afọ nyere ya na wa for you aka na ewu a maka admission o nweta mmadụ ama nnuzire ya na nne m amụkwa m safe na admission nwa o nweta bụ ejimi ya ihe nweta ya accident ahụ o nwere oge ahụ ewe that idiot bụ ejimi ya anyị niile ma ego ọfụma nego na-enwere isi akwụkwọ onye nyere isi akwụkwọ ejeje university ego anyị ya so lecha wee ego wee ihe niile F9 nsị ya na m nọ n'obodo a na-eche ya ka o wee jechaa abata mana ọ ga-abata onweghị ọ ga-achịta rapụ ya na ọ gasịa na ọ ya nata n'ụlọ ọkwa na vileji a ọ gasịa na ọ ya nata ọ nata ka nkụziere ya level na klas nkụziere ya level na klas onye mgbu dịka ya ekwela ka ihe abọda gị nne bọda mma mgbu nwa bụ oge ihe ọ ya na-emarụ na m ọfụma Well, I'm sorry I bumped into you. No problem. Please forgive me. No problem. I forgive. Can I help you? Oh yes. I was carried away by your beauty. So Lily? Oh yes. Thank you very much. Well, my name is Cisco. Cisco? Cisco that is singing music? Oh no. Well, not really. I act. Atlas? Oh, actor. Hey! I like it people that is acting film. Hey! It's okay. Thank you very much for the compliment. I just want to ask you if we can be friends, like get to know you, get to love ourselves. I'm thinking over it. Come on, baby. There's nothing to think about. You're a big girl. Even if I give you all the time in this whole world, you still come up with the same answer. I'm thinking. Well, maybe you give me your number so I'll keep in touch while you do your thinking. Sorry, baby. Come on, it's a soft touch. It's a soft screen. So just type it on the screen. Placing it in my hand. Well, that's understandable. Came from the God, that's I understand. What was the number? 070. Nah, guys, what's swallow, man? It's done. Which one are you talking about? You don't know my latest girl, man. Not my latest babe. One day, everything is arranged, man. Hello. Yeah, hi, darling. Hi. Yeah. Hello. Oh, come on, darling. You need to greet my friends well, okay? This is my friends. This is Obina. Pressure. It's a pleasure, too. Victor, that's my sweetheart. That's my Pressure. darling. Pressure meeting you. All right, guys. You guys have to continue that discussion, okay? Let me arrange my baby. Wait. My girl out. Wait, now you can't just leave us like that now. Now, wow. Yeah, when I have here now. Now, if you have angel and coffee, hello, babe, no vex. Please, what's your name? Sally. My name is Ifeoma and Tessie. Ah, what a nice name, Ifeoma and Tessie. So, I'll see you guys later. All right. Come on, darling. Cisco. I no vex. Remember the polish things you promised me? Oh, the polish. I'll go buy them now, don't worry. Frank, what's up now? Baba, hey. Sorry. Forget that. Come on, let's go. Esochi Egbu agbanfulu n'ụzọ Nnaemeka Esochi Egbu jesili n'ite pụọ me
adonyoma bụ n'obi ekwere m zuru ike ego nwaga na-ekwere m lara ụla onye mara ego ga na jụ kene ife ga-eme o onye fụrụ ego ga na jụ kene ebe ga-eje o aga m akwụdo aga m anaba aga m ejebe aga m ebili